Igbo ndị manje ekene ejo ndị manje mọnụ na enwe vidio nchọka ụlọfo maka onye isi anaghị edu onye isi. Biko nchọka onye na vidio na were nnọọ nwayọọ na vidio ka efe ihe mere ebe ahụ. Nkago ndị be anyị si na ejighị ihe na-agwụ ike ezu ike. O nwere onye bịa kọmplen elu nwoke ma o bịa kọmplen elu Okongwu Dibia na-eji foto akwa ọkụkọ tiwara aka wee gwuo ya wayo. Ha chachachala ya o lesịcha ya ihe nwanụ nye ya ma ncha eji asa ahụ nye ya ihe nke a na-agba n'aka for protection na akwa ọkụkọ mere ya. Okongwu Dibia esi ka ọ gbaala ya afa wee na-ajụzi na eji ihe na-agwụ ike. Achọrọ m ka unu nene ihe a ka unu na-afụkwa ihe na-eme n'unu. Amaghịzi m na Okongwu Dibia na-egwu onye nwanụ wayo ka ọ bụ akwa ọkụkọ the boy si na eji foto akwa ọkụkọ wee gwu ya wayo. Biko kwanụ soro na m nene ka unu sorokwa m wee fụ maka na onye isi duo onye isi akwara agọta ka ha ya enweta onwe ha. Ebe onye isi duo onye isi enweta onwe ha na-agọta maka na obodo mere mba eze dịkwa ready for aghụghọ. Onye ọbụla na-agọzikwa aghụghọ kịta mana asị m o wetara unu maka na-enecha m ya mfe ihe Okongwu Dibia kodoro n'aka were aka ya na-eche eki ya nsị nna onye ana nwa m mitila na nwonye anya ha na-abụghị egwu gbazikwa ọgwụ ha ngwa biko sonu na m na vidio ka unu fụ. Ọsọ nke a ka ese ndere sọsọ dị isu ahụ ego ole ka esi ekwe n'ụfa mba ọbụla 2.something million ka fa na-alụ epụa na nke akwa ife fa na-alụ gị bụ 2 million something mana ego ole ka ekwe n'ụfa raw cash almost 300 and something thousand ife fa ya enye bụ 2 million ego a ya amụ ọmụnwa. So esi na m na ife a bụ ife fa na uwe ego nye osi na ọgwụ gịnị protection ụzọ awele na ụzọ awele bangle dị ya na ife enye nụ mmadụ si anọ for protection na ụzọ awele bangle ọkwa si nọ for protection na ọ gbalụkwala anya ya n'aka ife emebe and dolie that their protection. Nke a bụ gịnị? Ring. Ya rubbish. Ma ife a bụ ka ife a na-adado na weight ọkwa kọpa ife a kọpa. Ịghọtara? Ọsara nke a bụ ncha wele. Ya bụ ncha nkọta ndị Awụsa. Gee ntị before ọ na-ati ilu mmadụ ego online na onye a bụ dibia bụrụ nke a bụrụ nke ọzọ ebe ọ bụ na ọ sọrọ ya bụrụ pụọ na onye a video call and confirm. Igbo the person video call o mebe nke na ngwalo mefe kpọọ back eti na tenkubu eti na shishi and kwụsịnụ dibia ọ bụ na ọ sọkwa anya bụrụ kwụsịnụ video be ihu kwụsịnụ ikwuru ndị dibia ego online dibia ọ sọkwa anya bụrụ jee n'ugbo onye afọ eje iju ese ịbịa nye nga ebe nji ajụ ese ọ dị ebe a iju ese na dibia ọ makwa ife ọ na-alụ ọsọ na anaghị na dibia nwe ife ọ na-alụ and na ọzọ gị na ọ ga-azọta jebe bada dibia jebe akwesị na-arị ego online ebe a ka a na-alụ 300 and something thousand rubbish ka ngosi nkịta n'ihu nkịta nyere na ebe abụgwa ngwa ba sị gị nọ ịwa oke ọsa na ahụ onye ji n'aka ajụghị ajụ bụ Okongwu Dibia delisi ife dị iche
nọkwuru ofu ebe ka njụ agha ahụ jukwuru ofu ebe. Ọ bụrụ na efe anụnwa dị ebe a na pawa dị agbagharịba okirikiri mana ọ bụ na ọ bụ na pawa adịghị ya sorry ọ bụ na efe anụnwa dị ebe a na pawa dị ya kwuru ofu ebe mana ọ bụ na pawa adịghị ya agbagharịba okirikiri. Nke ọ bụ na ị na-eme ị na-emesi ike ọ bụrụ na ọ nwere pawa dị ya na-emesi ike ka a na-afụ gị anya ọkwa nwere pawa dị n'efe a ọkwa iji anya ya afịa ọkwa iwere gị anya gị fịa fa na-efu ebe a bụ fake nwere ife dị ya. Ọ bụ na efe anụnwa dị ebe a na onye a were ya wụwa ahụ na ọ ga-eme ya ọgaranya kwuru ofu ebe mana ọ bụ na ọ ga-eme ya ọgaranya kwuru ofu ebe mana ọ bụ na ọ ga-eme ya ọgaranya sorry ọ bụ na efe anụnwa dị ebe a na ọ were ya wụwa ahụ gbalụ nke nwanne bụ for protection n'aka na ọ ga-eme ya ọgaranya gbagharịba okirikiri mana ọ bụ na ọ ga-eme ya ọgaranya kwuru ofu ebe. Ọkwa ifuru ya ibe njijiri ife otu a kiri ekiri n'aka m ya bụ esi na ọmụnwa na-efegharị ya onwe ebe m dọba aka m ọkwa aka nke n'elu ọkwa ifuru this thing fake ego ga anago n'iyi and nke ihe wee m iwe bụ na asị nọ fa bụ profile picture Akwa Okuko tiwara akị ka eji wee lesị ya ịchat ya Akwa Okuko dị to start with that account esere na Akwa Okuko tiwara how many followers ka ọ nwere check how many followers that thing check here. So if no rubbish ọkpọ ewere egwu ewere na-akpọkwa ya na phone na-etretin ya o na ya eme nke a mee ya nke ọzọ mee ya nke a mee ya na rubbish. And on ka ọ na-comment on my post ka mmadụ si through comment send ya link si anọ ọnya bụ Akwa Okuko tiwara aka nya bịa chat ya o wee si through my comment section ọkwa ya o si through my comment section baa na page welu nọmba wee kapịa 300 and something thousand mma enye direction nke Akwa ihe eje die ịpụ adị ekwuru egwu Akwa dị egwu wayo si na kwa ndị egwu wayo gosifa dia nọmba ka track ya ndị a jidefa fa ni never debe here bụ rubbish power adịghị ma ọ bụ isi onye a na-etrete na-enye location be m ya bịa be m no ebe ya bịa ebe a kịta na nna ya bịa ka yie ya egwu Come for the website gị. Unu etizi n'anụ ndị dibịa ego online. Dibịa ọbụla si gị tiri ego online amara ife ọ na-awụ. Ọga ihe agwa nni n'obodo oyibo na ị nwere mmadụ na Naịjirịa ya ejere edo mụ nwa kwụsịghị ije ọrụ mmadụ ozi Adam ejezi. Ị na-ege ntị. Adam ejezi be mmadụ akwụsịgo m ije ọrụ mmadụ ozi. Chọọ nwanna onye ọbụla inwe ị ga-akpọ ya nya bịa abịa si ya jee na nke onye ahụ ọ pụọ ife ọbụla a na-arụ were anya na-abụ n'afọ mmadụ sị na ya bụ nka so many akaụntụ ju online bụ fake onye fụkwara na dibịa na-ewu ewu online o je mepee fake akaụntụ bụ ka afọ onye ahụ were na-egwu wayo onye amụnwa bịa afọ be m si m na-egwu ihe wayo na onye akpọta bịa nso na ya akaụntụ akaụntụ onye zụrụ ọka eme dịsi ya zụọ mana ọ bụ na ịzụ ọka ihe ya mụọ ya egbe ịhọ data gbee data ya
YouTube nge nwa kwa ngwọ ife niile anyị gụrụ taa na-etego n'ụlọ ka ọ na ekwelu mmadụ ụgwọ without ime video call confirm one or that person Igbo bụ kele ya ụgwọ odogwu ada atọ na mba chekolodu fonu ya mgbokwu achọrọ m ịfụ profaịlụ ya ka report wa dis account ozugbo efo ya 25,000 followers. Akwa Okuko tiwala aka original page egodo bụ 200 and 30 something thousand followers. Original page. If I fake. This thing be fake. 15 like. ngwanụ na ahụ na-afụgonu onye Igbo na-aghọtago na ekwuru m ya mgbe sị na aghụghọ alụ nwa a na-aghọ mgbe ndị anyị ji aka ha bụ onwe ha ike mana tango na ha bụ ọgọ onwe ha ike maka na emere ime emere ana akwa Chukwu nwee ike niile akwa Jehova nwee bụ eze maka na onye ọbụla so okpukpe ihe alụ okpukpeze ihe alụ were ọchịchị ọchịchị onye ọbụla tango na nke a mere n'ihu ha maka na misteki ha mewu na emehụ ya vidiyo editin eme ya ka ọ bụrụ life mana ihe ikodo ihe n'aka wee were aka gị na-awa ya ịmago na nsogbu dị 419 miti 419 asọ onye agha ọnwụwa onye agha edie biko ozugbo vidiyo ka atọgbu egwu na achị biko ngwarụnụ kwadoro mbọsị ọzọ ụmụ ibe